ọbụla eshishi I were ego ahụ zụọ shawama ahụ were ya otu ala na ya adị gị enwe ihe ga-eme ma ụmụ gị o ma nwunye gị o adị happy taya adị happy taa ya ime ihe ọwọ ịma na onwe ihe karịrị family ịma na onwe ihe karịrị gịnị family ọhịawa ugbu a onweghị ndị ga-arahụ ịhụrụ family ga-enwe ike ịrahụ ụra mana ọhịawa side chick aha gị nekwe gị ozugbonu onwe ka o si hịọwa ugbu a side chick eme gịnị aha gị ifinye na ya bụ soro gaa nkwari enwe ihe hịọrọ ebe ahụ dịka ala amịala nekwa gị gị jiri maka ihe dị n'apata ụkpọ gị jiri maka ihe dị n'apata ụkpọ a na-ekwu n'elu isi na-efe gị a na-ekwu n'ala isi na-efe gị a na-ekwu n'elu isi na-efe gị ịtacha agụgụ dọghịcha everyday ka ị na-adọghị 3 o'clock ịmapụla 4 o'clock ịmapụla ịmapụcha ihe a gị were ego ahụ chinye nwaanyị n'aka emediri gị ihe eme jụọ ya o side chick dey use iPhone mana your wife Nokia touch ka ọ na-use even agbara ya rọba ngwanụ where is the justice mọrụkwa program Mr. Barry where is the justice ọ dị ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute ụmụ nwoke na-eji ụkwụ ebi ọkazi ụbọchị taa bụ maka ndị nwoke ikekwe izu ụka ọzọ bụrụ nke ụmụ nwaanyị ọ bụ otu ebe ara gaa n'ihu nye aka Anita Chidera Eze kedu ọghọm ọzọ dị na nwoke ịgba n'ezi ọghọm ọzọ dị na nwoke ịgba n'ezi wee ezinụlọ nwoke a na-achụ nwaanyị anaghị erubere nwoke a isi ma otu a na-akparị ya anyhow ọ bataghala nweta ọ ga-esi ekwu okwu na sị gatawe exactly chebe apụ ọsịsọ a na-agba ya okwu ka nwatakịrị nwere uru ebe a nwunye ya amatara na ihe ọ na-eme ma ndị nọ n'ezi ga-eji ya na-akọkwa nwunye ya ọnụ ha bataghala sị nke a Theophilus anyị ma na ebe anyị na-ahụ ya nụnụ nwoke ukwu na-ezu ike olee ihe ọzọ ị chọrọ ka ikwu ụmụaka niile nọ na steeti ọ gụọla ha sensusu guzo gbagbara ha enyi ọ gbagbarala ha niile enyi gị le ihe nwunye gị na-eji ezu ike ga-eleli ụta busha ya ihe n'ezi ụmụaka maracha ahịa maracha saizi dị gị nwunye gị na ihe maracha saizi dị gị maracha saizi gị nwa bụ nwoke onweghị nwaanyị ga-asị m ga-azụtara m granọt ya zụọra gị maka na ịgbagbarala ha enyi ịgbadochala ha n'ahụ aja yere ha asị eyeleye ọ wekwu di ya gị na-eme gịnị were pensụl ya edegharị ihe ịnọrọ na bedroom na-asa ahụ ekwentị bee ịgbachakwala ncha n'ahụ gị tiwe where is my phone where is my phone phone m wetara m ya o phone m wetara m ya o wetara phone because o nwere ihe ị na-hide ma ọ na-abụghị Ujunwa kpọga ya bụrụ Chioma na-akpọ ma ya bụrụ Nneka ma ya bụrụ Jennifer ma Miss ma Lahot na-akpọ funu gị bewe nwaanyị gị na ọnwụkwa ma funu gị ofuru efu ịsa gị ahụ na bedroom mana enweta ka ị ga-esi alawa ole funu m wetara m ya wetara m ya o biko nye m funu m nye m ekwentị m ihe ahụ ị na-ahide otu ụbọchị anwụ ga-eke ahụ ihe nte gburu amami na wata nwaanyị gị sị ka o were fonu gị hụke n'ụzọ gba ike na tọọchị gị bawa ọ bụ inweghị fonu kedu mere m ji zụtara gị fonu nwaanyị ọ ga-agbapelikwana fonu eji paswọọdụ ha ka gị na-eti ga kpachie WhatsApp enwere ka eji aba ya enwere ka eji aba ya Chizo o nwere otu onye mma nwoke a nwunye ya na-akpa fonu ya aka ka ebe ọ na-achara ịba enwere paswọọdụ even picture nkịtị galari nkịtị enwere ebe ga-agafe geeti nke mbụ gafee geeti ka abụọ ọ dịlanụ mma enwe ihe mere ndị uche bifo a ga-agbapechara geeti nda mmadụ ala kedu ụdịrị marriage a ga-akpọ dị marriage ị na-ahide ara nwunye gị update ị na-ahide ara nwunye gị your phone ama na o nwere ụfọdụ ndị ga-asị ebe ahụ ị gaghị asara nwunye gị ahụ gịnị ka ị na-ekwu dị anyị oke nwaanyị ịlụrụ na yard nwaanyị ịlụ batara Bible si unu abụghịzi 2 or 1 ka ị na-ezoro ekwentị gị ezoro ya ịchọwa ịza ekwentị ugbu a o nwere onye ga-akpọ gị ịma na ụfọdụ ụmụ nwaanyị anaghị emecha ha ọnụ fon ahụ ị gasị pik na gasị mba ya agbakwa gị nkịtị
elu na-ele gị ala na-ele gị gị jiri aghụghọ niile nọ n'ụwa na-eso nwaanyị mmadụ nwaanyị kpọsara na yard nọgide nwaanyị mmadụ ya kwuo na asị gị kụgbuwe ya ikwuola ndị gịnị ma eji gị kụgbuwe ya nwaanyị nwee nagging woman nwaanyị nwee nagging woman mana you go see press that button when you go become nagging woman na you go see come outside dey play the pity card nwaanyị ọ gara gaga kwụ ụgwọ isi ya kpọbatazie na-akpaso ya agwa ọjọọ kedu ụdị onye a ga-emedu otu a obiọma adị ya nwunye gị emekata n'ụwa were fonu gị mee kọl ma ọ bụ were fonu gị otu a jide ya for 5 minutes nwunye gị jide fonu gị for 5 minutes ọ dị ka ebe a gara gala ihe ijiri bụrụ nwoke jide ya otu a ị naghị efe dị comfortable otu a ka ahụ na-asị gị onye m ihe ọ ga-ahụ onye m ihe ọ ga-ahụ nye m fonu m nye m fonu m nye m fonu m unu ekwekwala ka nwaanyị hụ fonu m ekwekwala unu ekwekwala nata ya fonu ahụ ụfọdụ nwaanyị ha ga-ahụkwa ya nwaanyị ha bịazie bịa confront ha bịa sị ya elekwa ihe dị ọsị ịhụla ihe ahụ ị na-achọ ngwa mere ihe ị ga-eme a cheating husband ka ịwọ husband na-adịghị straight mana ị chọrọ respect akpa gị aka n'ọnụ nwaanyị m ji ekwu oke ọtụtụrụ gịnị mere ọ na-agaghị ekwu oke ọtụtụrụ gịnị okwu i chefuola na o megburu onwe ya butere gịnị o kpugburu onwe ya ọ bụ onye megbuo onwe ya ekpugbuo onwe ya hekọ gịnị na nwaanyị na-akwela ya ugwu na nwaanyị a na-respect gị arachachigokwu na mana mgbe ọ bịa chọpụta na ị na-agba n'azụ na-aga na ụmụaka ndị anyị ụmụaka ndị a na-akpọcha ya ntị na ihe antị n'ịgala ntụrụ gị na ha abụọ ịgbachala gị enyi ụmụaka hụzie ha hụ nwaanyị gị ha na-akparịzi ya ha na-akparị nwaanyị ahụ na-elezi anya ha na-akparị nwaanyị ahụ after all kedu ihe ọwụ ihe ọwa na tiwe dey chop I don't chop am na ụwa bebe ahụ iji ka atago m ya atala m ya takwasa ya tasa ya husband ahụ iji ka atago m ya ya na-akpụ ya na amịmị ma ụfọdụ ụmụ nwoke ndị nke ga-ahapụkwa nwaanyị ha lụkwara nwaanyị chụwakwa nwaanyị ọzọ nọ na di ọ ebe ka ahụ ụdị afọ Chineke kpara akpatule ka anyị na-ekpe mara ma nwere ihe anyị ga-ekwute mma na-eme onwe ya eche na ọ na-eme ọbọ ekwe ha na-akabakala wee nwee ike dị mma ya bụrụ na redio ihe a wute gị na mgbede agbanyụọ redio amami na ghọta mana o kwesịrị ka agba gị eziokwu amami na ghọta ịdọghicha ihe a ịdọghicha ya akwụkwọ a niile ị na-ata nwaanyị ọzọ na-abụghị nwunye gị na-eri ya gị na-aja eze foundation ịwabeghị blọk ikpubeghị ịka bi na rent otu ala ga-aka ekeresimesi na ọkwa n'ụlọ nwanne ka ọ ga-aga ịra gị na mkparị ndị na-ekwesịghị na mana ala nke gị nọ i develop behụ ya ọwụ anyị asị gị ka nwunye gị si ngwa ka anyị mara otu anyị kịcha hapụgodo maka emecha leta next year na so igode postpone da akpatabe m ego m ji arụ ụlọ ọ dị ego ike gbọrọ n'abalị gị na movie gị na ụmụ nwaanyị gị lee obi ha gị lee azụ ha gị na-akụkọ ọchị olee otu nwaanyị gị obiọma ga-esi akpa ya ọ dị ego ọghọm ọzọ dịkwa na nwoke ịgba n'ezi wee bụrụ ọ bụ mmebọ ka nwoke dị otu a na-emebe onwe ya ma na-emebọkwa gịnị nwunye ya ị na-disgrace your wife ị na-disgrace kwanụ gịnị onwe gị ị na-disgrace family gị ị na-agba ndị ama na inweghị self control na ịmaghị ka esi achịba okwu n'ime ụlọ nwunye gị na-ezuru gị ọ dị egwu nwoke kwanyere onwe gị gịnị ugwu respect onwe gị iji chọọ nwunye gị kwanyere onwe ya ugwu gị nwa na onwe gị kwanyekwara onwe gị ugwu kwanyere onwe gị ugwu kwanyere onwe gị gịnị ugwu ịhụ nwaanyị gị gbawa ya ya bụrụ na ebu m ụzọ m ite ego akara m ịlụ my wife. Can you imagine? Uche, can you just imagine? If I no marry my wife, that woman too they talk. That woman too they talk. Inyeziele onye nke license ịkparịwazi nwaanyị gị. Ịkparị na nwaanyị gị? Letawazi nwaanyị gị anya.
ya bụrụ na ọ gị maka m bụrụzọ ha gị maka m kara ịlọ gị maka m kara ịlọ okwu onye ihụrụ ihe okwu onye iberibe ọ dị ego Clara gaa n'ihu nyekwu aka bụkwa ọghọm ọzọ dị na nwoke ịgba n'ezi ọtụtụ ọghọm karịrị iplenti ndị mmadụ ga na-ahụta nwoke dị otu a dịka onye ihụrụ ihu maka gasị nwoke ọmakwa ihe onye iberibe nọ lekwe ejimet gị lekwe ọkwụnwa n'ụlọ ebe a lekwe o meke ọfụma ke gị ihe iji achụga nwaanyị ọwụwa iberibe ọwụwa ihụrụ ihu ọ na-atụ ihere nọ ịma na onwe ihe na-atụ nwoke ihere ka echetara m mgbe ahụ anyị dị na nwata Clara nwoke ọcha nwaanyị m ijichiri ike mgbe ahụ si ya after ibara nnọọ ha dịcha nwechaa crush kata on ha secretly your friends ebunye gị uche sị gị go na ha believe in you na gị ji esi ya na ịlọ ọvụrụ ya ịrụzi ebe ahụ si ya na ịlọ ọvụrụ ya chịara gị ọchị anyị Clara nweta ụdịrị ihere na-eju mmadụ anya mgbe ahụ ama m na-aghọta otu nwaanyị chịrị m ọchị a sọ dị ego enwekwa ihe mmadụ na-agaghị ahụkwa lekwa uche na-agba m enyi ya I was shocked hụ nwaanyị ana m ahụtazi ya dịka my mother nhụ ya otu a Clara osi ụzọ agarala abịa mesi dị ọdawe ịmakwa ihe ọwụ ịhụ nwaanyị gbara enyi ga-agafeghe ya n'ihu ndị nwaanyị gbara enyi ka a na-akọdo ihe a nwaanyị ịwụ gị n'ala sị gị get out ozugbo o kwuru ihe ahụ yes eji m ekwu okwu mana ahụ m ọnụ datụda ekwu okwu otu ya ka nna otu a na-ele ya gara shekiri ihe ahụ mekwara njibịa close to ha shekiri ya otu a gafee ha m n'ihu merie n'ude ka ebunu si ya dịwa gị rie gị bee I was small that time ebe na ibere mana mmụọ love ebidola towa n'ime m mgbe ahụ mana ọ bụ iji wee gwa gị na imepọcha onwe gị ebe obere ụmụ nwaanyị ndị a dị ihere ịgafe ha n'ihu ọ na-ara ahụ idunye ihe a na-asị okenye kpọọ nwata dunye ya ozi onweghị nwatakịrị ga-akpọ ha na neighborhood gị dunye ya ozi ya agara gị maka na irechala ugwu gị ree ya kọbọ tọrọ ndị gbadoro n'akpa pol ndị gbadoro n'akpa aja ndị gbadoro n'ukwu osisi ọnwa tiwe gị ha nwunye gị na-epigharị streeti amaghị ama dịka nwoke ji achụ nwaanyị ebe niile ama gị ree respect gị gbazienụ m ka a ga-esi avalue gị a ga-adị na-ahụta gị dịka gị na onye ihụrụ ihu Clara nwoke ọchị ihe a na-akacha na ndị ji ọkwa ọha na eze ị hụrụ ndị nna n'ime ime obodo alaala ha ụmụ nwaanyị n'iyi ndị nke ichere na ikekwe ihe awụ ndị elders ihe awụ alaala ha ụmụ nwaanyị na gịnị n'iyi gị hụ ha na-epigharị gaa n'ime ime obodo ka ịhụ mkpamkpa na-akpa ụfọdụ ndị na-asụcha isi agụ ma ndị nọ na di wedi ka ha sọ ma ndị nwaanyị nọ na di nwunye nwoke ibe gị nke onye nke di ha nwụrụ final ebe ahụ wa agala aga onwe ka isi hụ na di mmadụ anwụọna ọ naanị gị na you get the burial gịnị ya na-azụrụ ya gbogbo tigbo burial na your own nwaanyị na-anaghị abịakwute mgbe ọbụla ozi gbegwegwe mgbe ọbụla gwegwegwe kedụkwanụ ka ị dị ya iriekwalanụ nri ya dị wuzie Mezaya wuzie Good Samaritan na-aga ide ya na-aga onwe ihe ọbụla ị chọrọ bịa gwa m di ya bilie kwụọ gị ihe ọ ga-akọ gị di ya kwụọ gị ihe ọ ga-akọ gị di ya si n'ala ili bilie kwụọ gị ihe ọ ga-akọ gị ahụ ajọ gị ihe aka tio hapụrụ n'ọla ụmụ nwaanyị ajadu niile gị na-agụ ha sensus n'ime ime obodo nwoke okenye arụrụ ala ịmụchakwala ụmụ gị etopụchala ụmụ gị alụchala ha nwaanyị mana ị ka na-ezuzukwa ego ụmụ ya nye gị aka ya werezie ya na-emezi inyo ọhụzi ụmụ agbọghọbịa ndị nke na-etopụta ya na-agwa ha nsogbu adị aga m agwa nwa nwoke m ga-agwa ka o sendịara m ego aga m enye gị ya were ụmụaka ha na-ele ụmụaka ụmụ ya mụtagoro ọgbọ ha
ya na alala ụmụaka ndị ahụ. Okenye na-eme ihe agaghị alast kwa 5 minutes. Where you see strength? Where you see strength? Uche 5 minutes dey far. 5 minutes is too far. Mgbe the girl ga-eme na ka you know. Ya vibrate we. Awamo. Ya vibrate we. Ha. Na wa. Me wan no ka onye isi ala mba Cameroon. Ọkụkọ. Dị bụrụ sababu ọzọ. Ọ bụ ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata gbake na anyị. Ọwụm ọzọ gị nwa na-ege ntị chere dị na nwoke ime gịnị ịgba n'ezi. Ka anyị dokwu vam maka na asị ihe karịa sị tụọ ya aka. Clara kpa akara ekwentị nwaanyị ọma. Were akara ekwentị a bụ 0911-20,022 jiri kpọbata 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. Ịkpọbata gị gbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Gaa na Facebook zibatara anyị ozi. Mgbede ọma. Ihe nwaanyị ọma. Ivin nwaanyị ọma. Gbapụ ya ọsọ egbula oge. The worst part of it, I want Hannah to have to make us to me and every day. I told her to my hand or ever I can't see. We already came on Facebook last time. Okay, sir, on this way. Oh. So, the thing, what am I going to Bye bye. Ndewo, ya gaziri gị no. Ya mgbede ọma. Ndewo, awụja. Ya nke awụja Kenneth Nekedapọ. Ndewo. Ime okwu ụlọ amakakwa o. Ọkwanye ndị nwoke ka a gwara ihe a today. No. Ana m ezoro ụlọ. Nwoke eziokwu ndị lewo ọtụtụ ụmụ nwoke kwada apariwo. Ibe ihe na-arụ ọrụ dị too much. And ọkwa ma ihe na-elidi mmadụ isi asị ọjọọ. Otu aka ọ dị. Onwe ka agafara m ebe agara m ebe onwe ebe ọ gara. And ọkwa mara si ihe na-eme mmadụ ya dịka onye ihu ihu. Iji nwatakịrị nwamba shi nwere ike gwa gị gị chere la Douglas Road. Gị chere paga ebe tu ga-echewe nwatakịrị gị gafụ ebe tu fuchewe nwatakịrị. O nwere ka ọ ga-ebiakwa. Mee ihe mee n'onwe gị onye aparịla makrota na amaowe. Ọkwa ịghọtago? And onwe ụdị ashị nọ n'ụwa ligi ashị ka i were kọva ihe ahụ. Ịmakwa na o nwere nwatakịrị anyị na-ya bi na ya dị sọnta ịmanị nọ na ya ya kpụ ya sadike na ọbịa jezụrụ ya ya sadike ịruo ndị mmadụ ọnwa sike ha jikọ onye akpọ gị sị gara oshi ya sị abịa gbọ pịa arịọ mmadụ aka na ara ebe dat Chineke onye nwụju otu nwere ike ime ọkwa onye a na-eji ereseti ọ na-eshọt ihe nke mma ka o jikwara ụlọ gara adịkwa tamtam ọ dịkwa na n'ime tere ya na-atachi onye ọdọ ahụ ka ihe outside but ndị ka nwaanyị agara ahịa n'ọkụ otu eji nweta experience ọ dị ego ejụga ndị nwaanyị agara ahịa n'ọkụ ekwere otu eji nweta experience awụja gawa mgbede ọma ya gaziri gị nọ dịkwara gị chere ke na-arịtụ ebe nọ ịnọ ya ebutere gị ga-agbalị kpọghachie ikuku na-enye gị nsogbu na mgbede a ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị Chisom Obinna ọ sị hụrụ mgbe nwoke bịara n'ọgbawa n'ezi nwaanyị ya achọpụta ma lọvụ ma trọst nwaanyị ya nwere ebe ọ dị ọ na-agbada ọ laala onwezi ihe dị ka respect udokwa na-agaghị adị ya ka ị hapụ ikwu na nwaanyị gị wee onye ọnụ ụgba ọ naghị ekwe gị zuo ike o ji ekwe ọtụtụ okpo wọchị ya ihe ị na-eme wọchị ya gịnị ihe ị na-eme o nwere ike o jidebeghị gị n'aka mana gịnị ka ị na-aha edidi n'ekwentị ahụ
kedu ụdị ihe ị na-hide gịnị n'ekwentị ahụ kedu ihe mere ahịa gbasa ndị mmadụ alọta 11 ka nọ ọ naanị gị onye zubedere moto ya na breki da ụbọchị niile moto breki ga-ata mgbede ọma biko ị ga-agbalị kpọghachi nọ ikuku na-enye nsogbu na mgbede a ọ n'ebe ahụ Hello, mgbede ọma o. Okwu na wepụta na mgbede a amakakwa o. Aha m bụ Nwaada Chinwende, esi m World Bank akpọ. Ọghọm ọzọ dị na nwoke ịgba na Europe. Nwoke ịmaghị nwaanyị ị na-eme ite, ịmaghị spirit nọ n'ime. Ịmaghị agha spirit ahụ na-alụ. Ịmaghị maka spirit ọma ma spirit ọjọọ. Ị nwere ike di na-acha nwaanyị taa echi gaa ahịa shọpụ gị kpọchie ya dịka nke ga adịghị aga ya aga. Ọ ya wụ ọghọm ọzọ dị na ụmụnne ndị ahụ. ndewo ya gaziere gị nwaanyị ọma mgbede ọma Uche nwa God ya gazie a na-anwụ nwanne nwaanyị tozuru unu okwu na-ama mma asị ka onye ji ya jisie ya ike otu a ma okwu m na-ekwu na mgbede a wụ onye nna ọbụla na ebe ọbụla na nlege ntị mana adasị na ụwa anyị nọ n'ime ya atụgharịala mara adị mma iji ọnwa egbule ma ọnwa egbule mmadụ jikwala ka egbu onwe ya otu a ọbụla ihe ụtọ nọ ihe ụfụ nọ ya onye lụrụ nwaanyị echekwana n'ụwa nọ n'ime ya ịgba tozu ozi anyị alalụ nwaanyị nwaanyị rụsala ụlọ burulu obi na nwaanyị rụsala ụlọ ịnọ n'ụlọ ugbo ahụ kakapa ndị ọzọ nọ na mma ndị nọ na ama mma ile nwaanyị rụsarala ụlọ lee anya otu ọ dị ma otu o si jikere ma otu ọ dị adịghị mma ọ wụchara ọrụ gị nwa nwoke ime ka ọ bịa to your test imezi nwaanyị tụtara ụlọ gị mma adị m so sị ị ga-ele anya n'ama ụzọ ihe ọbụla mmadụ nwoke ọbụla na-eme n'ụwa a megide eleghazi anya mara na ya ahụ mere adịghị mma wụpụ aka n'ihu maka ihe mkpudo tụrụ ndụ ya gaziere gị nwoke ọma enyi ọha Clara ngwanụ gaa n'ihu na Facebook anyị n'ozi kasị n'aka Juliet Ejiekwu ọ sị na mgbe ọbụla nwaanyị bịa chọpụta na di ya na-agba n'ezi ọ na-abịa lee nnọọ ntụkwasị obi nwaanyị nwere ebe di ya nọ butuo ya ịhụnanụ ọ ga-abụ ya emezi ya nkwanye ugwu ahụ ọ na-akwanyere di that ya respect agaghị ọ adịzi gaghị adịzinụ mgbede ọma ọma Uche and Clara. ndewo Ndewo no. Program one this evening. Omakao. Ya gazie. Michael Kenwan Bisana Bo. Uche hweke no kurubo the ten all the crack no kwa madu ntunisi o. ọ dị egwe ọ dị ọkpọ gị maka anyị na-akụ ntu a n'isi Ebe m si move na je ebe onwe m na heke m data ya se. cheka anyị ọ gị mgbịrịgba n'isi mgbanụ Clara were wayo. Release. Clara were release ọsịsọ release anyị na-agwa ụmụ nwoke ka ha wetuo ihe butuo ihe agaji ahụ na uche ihe agaji ahụ na I'm telling you ihe agaji ahụ ndị ụmụ saitik ndị agalakiwaghị ndị ka ụmụ okongbo ndị lụchala nwaanyị o adịgbataghịkwa ụmụ okorobịa yes enwere ka ịgwa nsị anyị enwe ike imekọ ha witeze ngoma na ọ nwere onye lụla nwaanyị na onye ahụ ga na-enye ego very well so ụmụ nwoke ha were ure ha gụọ eze ha ọnụ ha butuo enwere ọghọm dị ya ọhịa m tụmekwuo ndewo ya gaziere gị nọ nwoke ọma ozi a kakwala nkụ na Facebook anyị na nke a si n'aka Chiamaka Igidi Ọgọst mgbede ọma beautiful radio presenter in town na ọ na-ekele anyị na enwee a great day na Chineke gọzie anyị niile ya gaziere gị nọ anyị ahụ na nke gị praise God isi nnọọ eke ihu ya Kedu ebe gara ahịa egere anyị ya gaziere gị nọ isi ndị ọma na Eko FM abalị ọma prọfesọ in practice Uchenna Clever Clara Anita praise God ọsụdo dere ọnụ na Clara inweta nwoke kwesịrị ntụkwasị obi ugbu a na o siri ike ọ rara ahụ na ọ dị ka esiri n'ọkụ na ya mere gị jidesie m ike maka na ka o si ahụ m aga m ekwesị ntụkwasị obi. Yes, Daddy. Fechakpi. Wo. ji gbagba ya onye ọcha nke akụchapụla mgbede ọma Uche nwa grandma. Odoyo. ya gaziere gị obodo ya
Gali, brother, Yes, you're welcome. I'm calling from a Galilee, Georgie. Uche. You don't know who the Clara no. Abi, Apayano no. It's your time. It's your time. You are right there. I can't do Papa. Nico, no. Uche. Amam. Session na mame me periodiso me periale la lo wera o ase me periodiso do tutu di no lili today garden do Apaya no akwenu yenkuru ase me periodiso o tutu mo ko no lili today garden do and o tutu mo ko panin to ta no di la eti magwara ake busa kalishile eti magwara mana limi he and niile asị mgbe onye chetara ọlụ tụtụ kia adịghị na onye lee n'ihe mere onwe m dị mma na ọnụ mana ihe niile n'ukpuru abalị a alaghị ekwu ala pulpit ikwu ala pulpit chọọchị agbasala onye ọ na-ala pastọ taiti ya and offering ala mana agala ekwu ya o nwere ntị ya nụrụ ihe at the end of the day ihe ọnwụ ihe ihere nwoke a na-ebutere famili ya ma nne ya ma nna ya ma nwunye ya ma ụmụ ya because at the end of the day a gara asị oke la famili ya nwoke ha butere AIDS ọ butere ọla bụ ihe ihere unu jisi ike asị mebrodo oyo nwafọ obu owu ya gaziere gị n'obodo oyo ya bụ chere obi gị ọ na-ama mma mmiri ndị vileji nke ọwa ọ daala gbem na mgbede a ọ n'ebe ahụ. Hello, Uche na Clara, good evening. Evening. Na Buche no na ina kwa mada expose Buche no na expose na gene chere kene are you guilty? Na Buche godri na actually madu kwa shine mko madu na tole mara tona ako na Neno. Chere kele gị nwa na-ekwu ihe a ịlụọla nwaanyị Ịmarịa nwunye gị marị ọ gara kwa oke chere kele ihe na-akọwa bụ na ekwesịrị inye ụmụ nwoke ohere ka ha na-emegharị ahụ olu awela ngi mu kare mare ngam jano ko de betul ngam na to payo ta ngam ya o ma na to bala aja su mare to ba ko mara to ba ya ore no na ko le kan na Aspaned nwoke ebe ọ na-arị onye ka mba ya gaziere gị ụdịrị mmadụ gị ndị mere na ji wee gbanyesi nsogbu adịghị hụrụ isiokwu a anyị ga-eleba ya anya na mgbede a ọ n'ebe ahụ. Uche, Anita and Clara ndewo no Maazị Samuel esi m naze na-akpọ na uche dịka unu si na-ekwu ihe a jọgburu onwe ya and ọtụtụ ụmụ nwoke aka ha dị ya ụlọ m na-eche agbala ihe a ụkwa na ọ na-agụ m ka m gwa gị eziokwu ụzọ m si agbala ahụ ya ahụ mbịa cheta ya na-asị ọgwụkwa nna nwunye m mgbe a na-esi ka ihe m ga ala acha azụkwara onwe m ugwu na ihe ọbụla ị na-achọghị ka eme ga-emeli ya mmadụ udo dịrị n'ụlọ ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ya bụkwa uchere obi gị adakwala ụda na mgbede a wee bụrụ ya mgbede ọma Professor in practice. Ya gazie otu a ka ọ dị. Adị m ma nwoke ọma. The florist of Imo State. Animo. Ọnọ ya. Anyị nwaanyị ọma. Mgbede ọma. Ana m gara ahịa Ikedu echi ihe na-ekiri nnụ. Eziokwu isiokwu onu wepụtara na mgbede a amaka. Nwoke ịgba n'iro adị mma. Ịma na ọtụtụ ụmụ nwoke ndị na-agabiga ọtụtụ ihe n'ụbọchị ndị a as a result of ihe ha yatara n'ahụ nwaanyị. Na o nwere ndị na-agabiga setback etiga aka ebe ọ naghị aga aga etiga aka ebe ọ naghị aga aga ọ bụ ihe a gatara n'ahụ nwaanyị. Ya mere o ji kwesị ntụkwasị obi nwoke nọdụrụla nwaanyị ya nwaanyị nọdụrụla di ya nke m ga-eme ka nne mara ebe o si na-abịa
so ka duo ndị okorobịa anyị ọdụ ma ndị ji nwaanyị ma ndị ka ga-alụ alụ onye ọbụla maịdị ya di ya onye ọbụla maịdị ya di ya nwoke ọbụla maịdị ya nwaanyị ya ihe ahụ ịcha gaje n'ebe Mr. A nọ ọ nọkwa n'aka Mr. B gị na ya nọ n'ụlọ ama m ihe ọzọ ha na-etu asaid ya gaziere anyị ya gaziere gị nọ nwoke omenye ọha na Facebook anyị Onyinyechi Ibekwe ya gaziere gị nọ nwa nwaanyị ọma ahụla m ozi gị ya bụ ozi gị adaala yọm ahụkwala m ozi gị na mgbede a ụzọ ọma na-ayọ Chukwu Progress ọsị anyị efeela ụtụtụ ịnọ ozi mgbede ọma ọsị mgbede ọma Uche na Clara na ọ na-ekelekwa Anita ya gazie na ka ọ dị kemgbe mgbede a na anyị nọ na-eme nne ya gịnị obiọma na n'ihe eji eziokwu eme ụmụ nwoke ugbu a ha wuzi something gịnị else na ha na-echitizi with pride mana ọ na-ekpe ekpere ka Chineke zọpụta gịnị ụmụ nwoke anyị na ọ na-agba ụmụ nwaanyị anyị sị ha dresị a gịnị well otu ihe ị ga-aghọta bụ na ọ wụghị igba ụmụ nwaanyị anyị sị dresị a well gee ntị gị nwa bụ nwoke kwado gịnị nwunye gị ego ahụ ị na-ejikwa echefuola na side chick a na-ekwu okwu ya ọkwa nwoke na-eme gịnị na-eme ya ka o ji ama mma side chicks ndị ị na-ahụ na-eyuzu iPhone na-edresị fine n'ọma mma nwe azụmihu ọ nwoke ahụ kwesịrị iji ego ahụ mee gịnị lekọta nwunye ya anya ama m na-aghọta isi na-agba ụmụ nwaanyị anyị sị ha dresị awel ha smell nice ha dịkwa romantic na ihe mee nke a 10% of anyị nwa bụ ụmụ nwoke anyị agaghị echi iti ya gaziere gị nọ ngwa gaa n'ihu Clara na ya bụ Facebook anyị n'ozi nke si n'aka Bright Nwachukwu Osuche na Clara mgbede ọma ọ si program anyị mega ihe eji wocha na mgbede na ọ magbuola onwe ya ọ sị na ya wụ o si n'aka Ambassador Bright si Oforola na ọ kwụtụ ha Bright Nwachukwu Ambassador Bright si Oforola ndewo anyị ahụ na nke gị na mgbede ọkwa Bright Nwachukwu ọ sị biko kene kedu mgbe oje zuru obodo ga-ada na nke ugbu a oje zuru obodo ga-ada n'obodo Ụmụnkwọ dị n'isi ala mba nnọọ anyị ga-aga ebe ahụ n'ụbọchị Satọde a na-eme gịnị na-abịa abịa ọ bụ ebe anyị ga-anọ mee ya bụ oje zuru obodo amamme na aghọta n'ihi ya ịbụrụ onye obodo Ụmụnkwọ dị na kansụl ime obodo isi ala mba nnọọ nke steeti Imo chebiri anyị n'ụbọchị Satọde na-abịa abịa o wee bụrụ ya mgbede ọma aha m Olumma echi na egbu na-akpọ program ọ na-amaka ịma ihe a na-eji ekwu ihe awụ ka ndị na-akpọ agwa ọjọọ chi na agwa ọjọọ ụdị agwa ọjọọ apụta mee ka ọma maka na ndị nke mere ya nụbara na nsogbu ka na-ebe akwa na-asị ha daino ha nụrụ okwu a ọwụ na ha nụrụ ya ha ọwụ na ha jerele ya ha gaghị aba na nsogbu ịma tọpipa a na-agwa ha chenji ya dị achọghị ịnụ datị ihe dị ọghọm dị na ya buru ibu nwoke na-agba n'ezi ọ na-adị mma ọghọm dị na ya wụ ọnwụ eru mmadụ ha nwụọ nwoke nwụọ nna nwanne nwa ha hapụ ụmụazị tara ahụhụ na-abịa o nwere famili ndị butere ọrịa nwa hapụ ụmụazị dị mma a na-enwekwa ihe a na-akpọ brekọp e nwere nwaanyị na-aga amegide ike ya wụrụ nwaanyị Chineke ka o nyere gị gịnị a ga-anọ gị bịa kpakpa ka ọ ga-atọrọ na-etiri ya ya breki ọf ya ekewapụ ọrụ ụwa ya ọ ga-enweta hapụ dịka nwaanyị ahụ dị ụtọ ahụ onye ahụ aba na nsogbu na-atazi ahụhụ n'ihi olu uzole ezigbo mmadụ Chineke nyere a na-enwetakwa ọnwụ eru ọnwụ ike HIV/AIDS yara ndị o juru eju ndewo ị ka nọ ya ndewo ngwana ya gaziere gị nọdọbiri ya ebe a ka ndị ọzọ nwee ike tinye ọnụ otu oku ka anyị nwee ike chịkọlata ya mana asị ihe a na-akpọ ya bụ Ụmụnkwọ ọkwa ya Ụmụnkwọ dị na isi ala mba nnọọ ọ bụ ebe oje zuru obodo ga-ada na izu ụka anyị nọ n'ime ya kpọmkwem n'ụbọchị Satọde anyị ga-aga ebe ahụ ga chọọ ya bụ oje zuru obodo n'ihi ya ịbụrụ onye obodo Ụmụnkwọ dị na Nnekede isi ala mba nnọọ dị njikere ma n'ụbọchị ya bụ Satọde mgbede ọma Uchenna Clever nwa Grammy ya zutere nke ọma Anita Clara udo dịkwara unu dịkwara gị abụ m Dr. Prince Isiokwu afọ ọzọ Igbo ndụ
nwanne m uche gee ntị ịma nwoke ọbụla na-agba n'iro nwoke dị otu a kwesịrị inyere ndụ ya aka maka ịma ihe ahụ field anyị nọ nwoke a amaghị ma nwaanyị ọ na-aga ibu obodo HIV ma ọ bụ AIDS anaghị ede ya n'ihu o nwere ike nwaanyị ahụ ị ga-enye ego ka iji mee lọbi ya ebunye gị ọrịa karịrị gị and not only that one Uchenna ịmana tupu nwoke aga ịlụ nwaanyị nwoke na-abịa bido n'isi zụgba nwaanyị ahụ nwoke na-azụ nwaanyị to his own test ka o si chọọ ọwụghị otu ahụ nwaanyị si bịa n'aka nne ya na nna ya ka ị ga-esi alụ ị ga-eji aka gị bịa zụọ ya oge nwoke bịa zụcha nwaanyị ya wụrụ ihe ahụ ọ chọrọ ilisi ihe ị ga-eji hapụ ihe ahụ ị mechiri zụchie nke ọma jebezie ịkpara nkụ ahụ outside onye nke ya dịkwa na ndụ ya kelee Chukwu udo dịrị unu aka m Dr. Afọs Igbo ya gaziere gị nwoke ọma enyi ọha ya bụ chere obi gị adaala ụda Okafọ Victorious Uchenna na Clara Wedonu n'ọlụ ọvụrụ program anyị na ọ na-asụ ụmụ nwaanyị na ha dres ya ọ sị anyị nwa abụọ na oge fiti anyị elu kedu ndị lalụ ụmụnwa uche ababela ghọta ya gazie onyinye chi ibekwe ya gazikwara gị nọ anyị ahụ n'ozi izi batara ebe a thumbs up ya gaziere gị nọ ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị ihe a bụ ozi nkọwa banyere mmemme anyị o ruola n'omume dị njikere kwado onwe gị nke ọma maka na oge ahụ eruole mgbe anyị ga-ekpori mgbe gee ntị mmemme otu afọ ụlọ mgbasa ozi Eko FM gbarala fọdụrụ ntakịrị ka o rejie n'ihi ya jee were kalenda gị kanye ya ihe maka na malite n'abalị 7 nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 21 nke ọnwa Disemba na-abịa abịa ebelebe ga-egbu n'ele ebelebe dịka ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-amalite mmemme ncheta otu afọ ha gbarala n'ihi ya anyị na-akpọku ndị na-azụ ahịa na ndị mmadụ nkịtị ka ha bịa kwado anyị maka na anyị nwere ọtụtụ ihe anyị ga-eme n'oge ahụ bụ nke gụnyere ndị Eko FM na ndị na-akwado ha ịgba bọọlụ tinyere ihe omume ụmụaka anyị kpọrọ Eko FM Kids Santa's Fiesta nakwa nke a kpọrọ Eko FM Married and Single Show ka ọ dị anyị na-akpọku ndị nkwado bụ sponsors na ndị chọrọ ka anyị na ha gbakọta aka ka ikurube mee mmemme a ka ọ dị ụda ka ha bịa ka anyị mee ya bụ mmemme ka ọ bụrụ nke a na-agaghị echefu n'ihi ya bụrụ na ị chọrọ ịkwado ihe omume a biko egbula oge ọbụla kpọọ akara ekwentị a bụ 0707 491 3440 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3437 0707 491 3437 ekwekwala ka a kọrọ gị ihe omume a n'akụkọ gaakwa n'ihu n'ige ntị n'ụlọ mgbasa ozi redio a iji nwee ike nụrụkwuo akụkọ gbasara ihe omume a Eko FM ndị na-aṅụrị ọṅụ maka ịgba pụrụ iche ha tirila na mgbasa ozi Eko FM. o jirila nkeji atọ gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama
ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 17 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara n'ọlecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị ọkpa egbe bandit awakpola otu ụlọ akwụkwọ dị na steeti Kebbi tọrọ ọtụtụ ụmụ akwụkwọ larie ma gbuo osote onye isi ụlọ akwụkwọ ahụ. Ị ga-anọrọkwa na Very Dark Man na nwa amadi ama dịka Mr. Jollof ejirila ọkpọ kụjasa onwe ha n'ime ụgbọelu. Ị ga-enwekwa ohere nọrọ na onye isi ala Tinubu agwala ndị Super Eagles ala anyị ka ha wezụga ihe mba DR Congo mere ha n'akụkụ ma lekwasị anya n'iko mba Afrịka bụ AFCON. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga n'olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị ọkpa egbe bandit dị ọtụtụ n'ọnụọgụ ma burukwa ngwa ọgụ ọlọrọ ọhụrụ awakpola otu ụlọ akwụkwọ sekọndịrị dị na steeti Kebbi bụ ụlọ akwụkwọ sekọndịrị naanị ụmụ nwaanyị na-aga tọrọ opekata mpe ụmụ akwụkwọ ndị nke ụmụ nwaanyị ruru 25 n'ọnụọgụ larie. Anya hụrụ ka ọ kọrọ ndị nta akụkọ na ndị ọkpa egbe bandit a gbukwara osote onye isi ụlọ akwụkwọ ahụ. Ebe ahụ kwara ọtụtụ ozu ndị mmadụ ka ọ yasara n'ala ka ozu ọkụkọ. Ka ọ dị onye otimkpu ndị uwe ojii steeti Kebbi bụ CSP na Fiu Abubakar apụtala kwuo na nke a mere eme na ka ọ dịkwanụ ezigala ndị ọrụ nchekwa ịhụ na azọpụtara ndị a atọrọla atọrọ. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Kebbi bụ na Fiu Abubakar gakwara n'ihu kwuo na ihe na-asụ ndị uwe ojii steeti ahụ n'obi ka ọ dị ugbu a bụ ịhụ na atọhapụrụ ụmụ akwụkwọ ndị a na-enweghị ọkọ ọbụla kọrọ ha. Ọ gakwara n'ihu masị ndị bi na steeti Kebbi obi ike na onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ na ugbu a na-agbakeri ala ịhụ na ụdịrị ihe a bere na steeti ahụ ebe ya ọzọ. Onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Taraba bụ Kizito Bonzena apụtala mee ka ọha na eze mara na ọ gbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC. Nwa amadi a kwuru na ọ bụ n'ihi ndị kwe na ndị na-ekweghị ya na nkewa a na-ahụta n'otu pati PDP n'ala anyị mere o ji gbahapụ otu pati ahụ ma tọrọ ụdọ sonyere otu pati APC. O mekwara ka ọha na eze mara na ndị omeiwu mmadụ 15 na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Taraba adịkwala njikere ịgbahapụ otu pati PDP ma sonyere ya n'otu pati APC. Ya bụ onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Taraba kwuru n'isi sekpụ ntị kpatachara ya na ndị omeiwu mmadụ 15 a ji wee kpebie ịgbahapụ otu pati PDP ma sonyere otu pati APC bụ maka ọdịnamma steeti Taraba. Gọọmenti steeti Sokoto apụtala kwuo na ha amalitela ibu agha megide ntiwapụ ọrịa ọnyụnyụ na ọgbụgbọ bụ kolera tiwapụrụ na kansụl ime obodo 12 dị na steeti ahụ. Ọ bụ onye ọrụ ahụike ọkwa ya gbagotere agbago na ministri na-ahụ maka ahụike na ya bụ steeti Sokoto bụ nwa amadi aha ya bụ Billy Yaminu Sifawa gbara ndị nta akụkọ na ọ bụ eziokwu na enwere ntiwapụ ọrịa ọnyụnyụ na ọgbụgbọ bụ kolera na ya bụ steeti Sokoto. Nwa amadi a gara n'ihu kọwaa na ọ bụ nke a mere eji ziga ndị ọrụ ahụike gbaa gburugburu kansụl ime obodo n'obodo ndị e nwere na ya bụ steeti Sokoto iji hụ na e nyere aka gbochie mfesa ya bụ ọrịa. Ya bụ nwa amadi a gakwara n'ihu kọwaa na steeti Sokoto site na ministri na-ahụ maka ahụike amalitela ime ka obodo ndị e nwere na steeti ahụ mara mkpa ọ dị idowe ogbe ha na mmiri ha na-aṅụ ọcha tinyere ọghọm dị n'ịga mkpochi n'ezi. Mmadụ abụọ aha ha na-ada ụda n'ọdọ nzirịta ozi soshal midia bụ Very Dark Man na Mr. Jollof ejirila ọkpọ kụjasa onwe ha ọnụ n'ime ụgbọelu United Nigeria Airlines si Asaba aga steeti Lagos. Ihe butere ọgụ a ka e chere na ọ ga-abụ n'ihi esomokwu dị n'etiti mmadụ abụọ a kemgbe esi ka ọ dị ya bụ ụgbọelu
ha abụọ nọkụ ọkpa bụ ụgbọelu United Nigeria Airlines apụtala kọwara ọha na eze ji nke gara n'ubi na nke gara n'ọba ka nke a na-ewu Very Dark Man anọrọla n'ihe onyonyo vidio ọ gbara n'anwụ n'ụbọchị taa bụ Mọnde n'ọdọ nzirịta ozi soshal midia kpuo na ọkụ jara Mr. Jollof na ka ọ dị ya bụ Mr. Jollof ji arụ taa ya n'ara. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala kpuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ha wakporo ma chọọ igbu ya bụ onye agha naval officer ya na Nyesom Wike nwere gbọrịgbọrị aha ya bụ Lieutenant Ahmed Yerima. Ya bụ ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi ha gbara n'amụ n'ụbọchị taa bụ Mọnde bụ nke onye otimkpu ha bụ SP Josephine Ana-ele binyere aka na ya. Ya bụ ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja kwuru na ihe mere ha ji kwụsị ma jichie onye agha naval officer a na-ekwu okwu ya bụ maka na o bu ụgbọala eji ihe kpuchie akara ya ma jụ ịkọwa onwe ya nke ọma. N'ihi ya ha gwara ọha na eze ka ha hụta ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ ndị mmadụ na-ebugharị n'ọdọ nzirịta ozi soshal midia na ọ fọdụrụ nwa chọm ka egbuo ya bụ onye agha naval officer ya na Wike nwere gbọrịgbọrị. N'agbanyeghị mmeri mba DR Congo meriri ndị Super Eagles ala anyị, onye isi ala Bola Tinubu eburula abụ ekele bugara ya bụ ndị Super Eagles ala anyị maka mbọ ha gbara itozu oke maka iko mba ụwa afọ 2026. Onye isi ala Bola Tinubu site n'akwụkwọ ozi onye otimkpu ya bụ Bayo Onanuga wepụtara ọha na eze gwara ndị Super Eagles ala anyị na ọ bụ eziokwu na ha akụọla afọ n'ala itozu oke maka iko mba ụwa ugboro abụọ na ka ọ dị ha wezụga nke a n'akụkụ ma lekwasị anya na amamaka iko mba Afrịka bụ AFCON bụ nke ga-ereji na mba Morocco malite n'ọnwa Jenụwarị afọ 2026 ruo n'ọnwa Febụwarị otu afọ 2026 ahụ. Na ya bụ akwụkwọ ozi Bayo Onanuga wepụtara, onye isi ala Tinubu kwuru na ekwesịrị ito ndị Super Eagles ala anyị maka iru n'oge ahụ ha ruru na ya bụ amamaka ọkacha na mmeri ha meriri mba Gabon. Cheta na mba DR Congo ji asụwa agba gbapụ ndị Super Eagles ala anyị a na-ekwu okwu ya na nrọ ha na-arọ itozu oke maka iko mba ụwa afọ 2026. Ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu ụlọ akwụkwọ dị na steeti Kebbi tọrọ ọtụtụ ụmụ akwụkwọ larie ma gbuo osote onyeisi ụlọ akwụkwọ ahụ. Emekwara nke nọrọ na Very Dark Man na nwa amadi ama dịka Mr. Jollof ejirila ọkpọ kụjasịa onwe ha n'ime ụgbọelu. Emekwara nke o doo oge anya na onye isi ala Tinubu agwala ndị Super Eagles ala anyị ka ha wezụga ihe mba DR Congo mere ha n'akụkụ ma lekwasị anya n'iko mba Afrịka bụ AFCON. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. It's the sound of the city. Echo 100.7. Ije Di Na Nwunye. N'ọbụ ije ọgọlọgọlọ. Ọgọlọgọlọ bụ ije agwọnụ. Di na nwunye
na babu nwa Kodi Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ọta nkwobido fichawa ọnụ gị mana na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa tupu anyị akpara ngwongwo anyị si ebe a pụọ na mgbede a biko gere n'ọkwa dị oke mkpa okporo ihu okporo ndụ ndị obodo Ụbakọrọ Mbieri ji obi ụtọ n'ezi ikwu na ibe ndị enyi This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to the fox in the box. Maka ihe omume anyị bụ Ecosports. Onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa n'Owere nchi. Gbalịa sonyere anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke. O jiri nkeji 10 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ Omigbo. Clara ngwanọ onejugo ka anyị lawa. Mụ na gị nọ here. What do you mean by a beg? If Trump begin ngwonola. Ngwa gị na ngwonola na ya apụ ụka. Ngwa if I tell you na make we go na ya apụ ụka. Ọ dị egbo. Cheta nọ na ndị ọnụ nụrụ olu ha na mgbede enweghị ndị ọzọ wụ na-abụ eme nwa na onwe m Uchenna Clever ọnụ ọha nakwa Nwada Nwoke Clara. Anyị wee na-asị ka mgbede taa bụ Monde Eke gaa n'ihu na amara gị ma ndewo.